Iji. Igbo aba. Iji. Oh, dustbin. Akpa deti. Achọmaga wufo deti. Mana gọọmenti ama n'iwu na ndị sanitation environmental ha na-agagharị house to house ya n'ụlọ. Onye ọbụla enwetara deti na be achọ ka a ga-eshekpawa ya aka were gaa police station. Achọrọ m ka ha kpara ya aka. Na papa chiri. Mgbe mbụ, mụ na-ewufu deti. Ugbu a, ele mgbe bidoro ewufu adị. Otu kele gọọmenti ahụ kwukwere sọ ụmụazị emeghị ha wufule deti na child abuse. Ọ na-eweta disease. Adanna ya. Oyoyo. Nwa m Obinna, iwe intelligence ka m weta fonu m. Ebe nọ ịkwadobede ha eleghị na-emezigo na ọnwụdogo onye m sịgo pụtawa na anyị gaje ka mbụ asị m gị na anyị gaje ka mbụ wedi n'oke nwa Chima Kingsley oke nwa nwunye di Chamdai ke lụkwara na onye ọcha Chamdai oke nwa ha abụọ na-agba akwụkwọ ya wụ Chamdai Weds Kingsley Chima oke nwa na ka mbụ. Oh no, 13th of April 2019. All that came the wedding. Onye na sponsor Chelsea Klinsmann. Ikuku ego na Cambodia. Oya ma onye na sponsor. Ihe ni na na-eme ihe ebe m gaje ma tife ma transportation ma tife. Oya na sponsor ihe niile. Oh, white wedding ka anyị gaje onye wala kwesịrị ịdị white. So mo wa cham na ihu ka m get white back ezi. Oh, white wedding so ekwesịrị m ịdị white. Oh baby, don't worry, enwere ihe m gotere ga ebu m ya n'akpa. Ihe m bu ya n'akpa ote bubu ya ka ngizi ọgụ bụ ọgwụ. Ngwana biko bịa wezi ezi o. Anọ m behind right after the close to my house. Ọ nga m guze eche gị. Mama ya hapụ ka ndị ka ịhụ mana nwunye m eme ya na-egwule m ha anya. Ha amadị ihe na-aga. Ngwana m eche m. Ya wedding ndị ọlụ. Ụmụaka ọlụ ha ga-agbakọ. Ngara ụmụaka ọlụ ga-ahụ mmụọ ha. Ya wedding ndị be ka anyị. Anyị goro gwa anyị gbakọrọ. Ọ white wedding. Ụta m dọrọkwa mma. Nchenji emu uwe m yikwasị ya niile. Ya. Jesus. Ada kere. Papa kere. Ihe nọ n'ime akpa m emege. Lee anya ka m gwa gị. Ụbọchị niile bụ nke onye oshi, mana otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. That means in English, that means every day is for the thief, while one day is for the owner of the house. Gekwe ntị ka m gwa gị ọzọ. A sị na onye arụ ala nwụọ, onye arụ ala ibe ya ga-eli ya. Isi na ị chọrọ ikpofu ahịhịa deti. Nwa lekwe deti. Kpofuo m lekwe deti. Isi ị chọrọ ikpofu ahịhịa. Kpofuo m. Isi na child abuse mekwere nka, environmental health mekwere nka, environmental suspicions amam ihe kpara ya kpọ mekwere nka, disease mekwere nka. Ngwanụnụ the disease awụm the disease adakịrịkịrị ga-eweta awụzi m deti adakịrịkịrị ka nọzi n'ụlọ kpofuo m. So papa, you can actually call a woman baby. Ị ga-akpọfu nwaanyị baby, but gị na mama m nọrọ gị kpọ ya nkịta ra onye oshi nke ọzọ. Mana gị ị ga-akpọfu nwaanyị baby. How to be gị kpọga mama m baby mbụ. Papa, ka m gwa gị, akwa sị na a na-eshi na mkpofu ahịhịa Chineke agọzie onye ahụ.
Mgbanu, kpofuo m ka Chineke si ebe ahụ ikpofuru m gọzie gị. Agwa hụrụ Cambodia. Kpofuo m na Cambodia ka Chineke si Cambodia gọzie gị. Lee, I'm the baby of the house. Baby, I will die for you. I will love for you. I will do this for you. I will double for you. I will go for you. Who are you deceiving? Who are you deceiving? It's an akamu watakere. Kpofuo m. Akwa Cambodia. Anyị ga-aga ya aga. Ịnụgo? Ọkwa m na-ekwu na iwe amụsị. Na-ekwu na iwe amụsị ndị mmadụ na-eme m doubt. Na-esi ma gị nga na-ajị ebe o si tụtụ ime ṅụ. Nkwụ ntakwa ime ya na-efe ha efe na ntị. Papa, bịa gbashi ihe a. Kemgbe m gbashiri agbashi, ụra ga m ahụ. Gbashi ihe ahụ. Chineke kere m na gị na-abụ gị megeme ha hụ n'ukwu ka m nwere kwute ezogbu ogo. Wara na-agbago. Na-ekwu na imejisara m ịkọla m jọbụ gị na-ezuzagharị. Wara na-agbago. Sị ka m ga weta foonu gị makpụrụ n'ime akpa m bụrụkwana gị na-agbaje gị. Na-ete deti ka maka chukwu arịdị deti ka gị. Iwu deti mbụrụ gị na-aga tụfuo gị n'ime ọhịa m zuru ike. Bịa gbashi ihe ọfụma. Ndị mmụọ gbashi ego. Ada kịrịkịrị.